We are celebrating 10 years of brotherhood. We are celebrating 10 years of love. Being together according to Your Majesty.
chimunyalumo onyanyana chiyaso neluwe boneje manibuluchi uzono igbanari enwe n'ọsọ ugochukwu meleze ifo bubu nkili emenu mana ife chukwu kwuru ga-eme
igba tibelu m igba ọnụ na-egbu ọja tibelu m ọja onye ụba akwara mgbakpọbụ ụbọ ka ijebenu ebe nụmana ife chukwu kwuru ga-eme ugo nwa m asamụ gbara egwu Ugochukwu meleze Efua nkili ebe nụmana ife chukwu kwuru ga-eme akwụ ụgwọ ya gbara egwu akwụ ụgwọ nwanyị mmadụ ya gbara egwu ụdala nwa na ịma ụdala nwanyị ọmerụ ịchanụchanụ So I want to thank you for today's New Yam Festival anniversary. We pray that all the people who are here as our guests be highly blessed. Lord, we pray that in the name of the Father and of the Son and of the Holy Spirit, your presence will take total preeminence. We pray for the King of Ghana, Ndigbo Ghana, as a Shooks, being a true ambassador, and the wife, Tugeze, and every other chief, and all the Ezudos. We pray for the guests as well. And we pray that today we mark the beginning of the great things you want to do through Ndigbo in Ghana. May it be so in the name of Jesus. Pray for the people who are on the way coming. We pray for the people who are yet to come from wherever they are coming, that your presence and blessings will go with them. Thank you because we know. Thank you so very much. We pray with thanksgiving. Amen. Amụma mmiri iyelele ọ na-afịọnụ iyelele fanefunu iyelele ọ bụ mụ na-eme iyelele ọkpọchi mụ nyelụnụ onye na-anachi ya so n'elu ebe ọ na-eje mana ibulu chi ụzọ nọ ịgbanarị enwe n'ọsọ Ugochukwu meleze Efua nkili ebe nụmana ife chukwu kwuru ga-eme akwụ ụgwọ ya gbara egwu akwụ ụgwọ nwanyị mmadụ ya gbara egwu ụdala nwa na ịma ụdala nwanyị ọmerụ ịchanụchanụ Ugochukwu meleze na-egwanye mpụta ọgbọ
Anye kunie Iyelele Anye bata Iyelele This is our culture and tradition tonight. Ndigbo Ghana
Ndigbo Ghana. Ọwụghị ike anyị na-abi na Ghana. Ụbọchị nne na nna mụrụ anyị na ị ga-abịa Ghana. Mana ọrụ uche gị wụ na mmasị gị ebe anyị na-etu akụ anyị ji eri ụmụaka nri anyị abịa n'ala Ghana. N'ihi nke a na-asị otuto ọbọchị anyị na-asị ọnọdụ ndị Igbo n'ala Ghana ga-awụ ọma Igbo n'ebe ha asị ala ọrụ n'ozi ije n'ụbọchị nke taa anyị gbakọrọ ebe a ka anyị bulie omenala anyị elu bulie ọnọdụ ndị Igbo elu na Ghana na-asị were ngọzi ka ngọzi wee tụkwasị anyị n'elu were ihe akụ akụ ihe enwenwe ngọzi anyị n'ala Ghana were amamihe udo ịhụnanya ụmụaka bara uru wee gọzie anyị a na-asị ala Ghana ga-adị mma n'afọsị ahịa a ga-ere ahịa ndị onye Igbo ga-enweta elu ndị ọrụ aka ga-enweta ọrụ aka Chineke ihe ọbụla anyị na-eme anyị ji azụ ụmụ oge kwafu ọbara si n'ime gọzie anyị onye kwafuru nke ya mana onye ọbụla anyị na-agụ ya n'ọkụ ya anyị bịara Ghana na ndụ anyị gajegbo nka anyị ala ụlọ n'ala ndụ nso n'aha Jizọs mana asị ala Ghana nọ n'ime ya agaghị emegide anyị mana asị Chineke gozie ndị Igbo n'orie n'afọ na-atọ anyị na-atọ ọjọọ anyị Chineke Chineke nye anyị ndụ anyị akụ ubi na-ewe ihe ubi anyị sị ka Chineke nyekwa anyị ndụ iji kọọ ihe ubi wekwa ihe ubi nke n'afọ na-abịa abịa mana asị ọjọọ a nye anyị ogologo ndụ nye anyị udo nye anyị ịhụnanya nye anyị amamihe nye anyị akụ akụ nye anyị ihe enwenwe Dr. Ambassador Chukwudi Judy Yenetu, Orlando is here. Orlando is here. I don't want to go be a balebu. A police and a guapo. Bata iyelele ona potu cha iyelele fanenene akaneti igba tidelu me igba mo onu nebu oja. Your Excellency, former President J. Okofo,
Your Excellency, former President John Dramani Mahama, Your Majesty, President National House of Sultan, Your Majesty, Your Highness, King Apollos II, Your Highness, Chairman Ndigbo, all the Highnesses here present, Honorable Ministers, most distinguished guests, for the person representing His Excellency John Dramani Mahama is here. We know him as May I stand on the already established protocol? The New Year Festival is time to thank God for His grace on our business, our health, our resources to harvest our crops. So today we are alive to harvest that which we have planted, which is represented by yam. By thanking God at this time, also plead for good health and the resources needed for the next farming season, so that we can gather again next year to celebrate this Thanksgiving. Igbo and Ghana relationship started many years ago when our people came to Ghana through the then Public Works Department, DWD, and the West African Frontier Force, run by the then British West African government, settled in Accra. Also during this struggle for independence, people like the first President of Nigeria, Dr. Annversary, lived in Ghana. He worked as a journalist and passed through Ghana to study in the US. 10 years ago, we started this journey under uncertain circumstances. The beginning was very challenging due to some hurdles we had to go through as a new institution. In 2014, for example, the Bola Outbreak and TK made us cancel the event after we had made elaborate plans and committed huge resources. Huge resources to organize an international seminar as part of this festival. Certain dates became cemented as part of the communal narrative. Days that in different ways have made us showcase our culture and identity to show who we are, which is why it's essential to learn about them and learn from them. As Igbo leaders and parents in Diaspora, we have a shared duty to teach new generations our culture and tradition. We owe it today to make them better people, a wiser land, and to create a better Nigeria, Igbos in Ghana, for those who come after us. I want to use this opportunity to personally appreciate the government of Ghana for all their support all these years, accommodating us and giving us the space to operate freely. My sincere gratitude to His Excellency President Ronaldo. You can't do simple thing there. You come and take the camera. Former President J. Kufu, His Excellency, former President John Mahama, the Minister of Chieftaincy and Religious Affairs, thank to the Minister of Tourism and Art and Culture. I thank most sincerely the Ghana Traditional Council. My humble appreciation to Ndigbo Ghana, the Tublomu Panche, for former acting President of Ghana Traditional Council. Thank you to the Greater Accra Regional House of Chiefs. I thank Bebe Afede, Paramount King of Asofo State, and former President of National Health Police.
My gratitude goes to the government of Nigeria, the government of Igbo State, Senator Richard Sokorocha, Make sure you don't push me. and to all those who have been organizing to Chief Harrison Mbakano, Chief Isaac Chibu, His Royal Highness Eze Okechukwu Ofurana, Chief O.C. Mba, and to late Chief Cosmos Iwala. May their soul rest in peace. I also appreciate my dear wife, Grace and Liberty. To my children, most importantly, I thank all the Igbos in Ghana who have stood by me all these years. May the Lord bless you really good. I firmly believe that freedom is stronger than fear. I firmly believe in maintaining, practicing, and teaching our culture and tradition. I firmly believe that we must go back to our roots to understand how to cope with the future, especially in the area of learning. As we mark the 10 years anniversary of Ghana Igbo history, we are hopeful that our tomorrow will be better than today. God bless us all. Thank you. Kunie iyelele anya bata iyelele ona potu cha iyelele fanenene akaneti igba tidelu me igba mo onu nebu oja ubelu mo oja mo onu ba kwala ngwa obu boka ijebenu Samu Walebu Miri Dore Doka Bola Diabuaro Adadi Chemo Adamu Walebu Iyelele Onamuke Iyelele, amuma mmiri. Iyelele, onafionu. Iyelele, fanekunu. Iyelele, obumuneme. Iyelele, okwachimunyelumu. Onyanya na chiyaso, nelu eboneje. Manibuluchi yuzonu. Igbanari enwe n'ọsọ Ugochukwu meleze ife ọpụpụ nkili emenu mana ife Chukwu kwuru ga-eme akwụ ugomo ga-agbara egwu akwụ ugo nwanyị mmadụ ga-agbara egwu ụdala nwa na ịma ụdala nwanyị ọbara Ugochukwu meleze
Iyelele, anye kunie. Iyelele, anye bata. Iyelele, ona potu. Cha iyelele, fanenene. Akaneti iwa, tibelu me iwa mo. Onu nebu oja, ubelu mo oja mo. Onu uba kwala, mba obu boka ijebelu. Emenu mani, ife chuku puluge emenu. Ugo nwa mo, asamu walebu. I can't let you go.
amuke iyelele amuma mmiri iyelele onafionu iyelele fanekunu iyelele obumuneme iyelele okwachimunyelumu onyanya na chiyaso nelu ebe ọ na-eje na n'ibuluchi ụzọ ịgbanarị enwe n'ọsọ ugochukwu mere eze ife ọnụrụ nkiri ele mụma mmiri
Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Wa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo in puliche. Anya mututu, machuku kelumbo siuka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalo. Oya putabano, iyewe jekwe mebe. Oya lechabano, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sekwa nikogozie muna kiyo. I want to give you a ring, oh, my love, oh. I want to take you to church, oh, my love, oh. I want to give you my all, oh, my love, oh. My girl, I no fit pretend, oh. I'm serious. Right now, I invited Royal Godfathers. The chairman of all the kings in Nigeria is open, represent all kings in Nigeria. Now, in their powers also, the bread and the godfather of the throne. Usuma is here. General Mosquito is here, representing the next president, we got the young, come out, and the chairman of my own government here, it's all about Thanksgiving. It's all about merriment. It's all about joy. It's all about God bless you. Thank you. Thank you. Yes, of course, there's someone that can say, so you also leave the other thing. Every year, we ask God to give us bread, resources, plan. I'm speaking English not speaking that yes, in the foreign language. After that, I told you I'm not for the language. We ask God always to give us the power, the strength, the resources, the ability, plan, and God bless us. During the time of harvest, we also thank God for giving us this plan to cultivate. Now, our crops in war is one of the best and special crops that our forefathers cherished the most here. For that reason, our forefathers cherish and celebrate their festival. But remember, the Bible says, as it is in heaven, so shall it be on here on earth. As it is back home, the Moses and Spura, and also the silence. But in the same country, there's so many crops and different languages. As for all that are here, you can see Muslim, you can see Christian, you can see pagan. We are all the same. Above all, we serve one God. Depends on what you know him. Either you know him God, or you know him Allah, or you know him Jesus, or you know him Jehovah, or you know him. But I still believe in him. We can have all those people here. The most important is the Lord in the world that we can live in creator. So our culture and tradition is set. That day, we went to ask God to give us something. We also ask God to give us life for the next season. In Jesus' name. Amen.
Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day, kwado bengo yo. Fichaba no baby yo. Nakata no didi yo, baby more in the hot. So different yo, baby more in puliche. Anya mututu, machuku kelumba siuka. Confidence yo, baby more my love. Nakata no didi yo, baby yo. Let go, what up, people? My name is Eze. Of course, you can call me Jonathan Eze. You know, today we are gathered here to celebrate the Igbo. So you can look around, a lot of things going on here. And you know, one good thing is that without our culture, we're nobody. We must know where we're coming from. And right now, you can see some of the values we have in this country is that it adds value to who we are. You see the way I'm dressed right now, check it out. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to give you my all, oh my love, oh. And girl, I no fit pretend, oh. I'm serious, oh baby, oh. If not be you, nobody better than